Ya gazere gị bụ onye mana ege m ntị n'ụbọchị nke tata. Ebe ọ bụ na isi na watch anyị, biko kaba nke subscribe, comment, like ma ọnụ notification gị. Ozi anyị na-ewetara gị bụ gbasara ozi Jpac na Igbo Channels TV. According to him, he said that now Jpac has been looking for his trouble, that now since he now walk out between both of them, that Jpac has been going around accusing him or telling people lies about him, that now this is the last one in Onitsha. This will be the first and last one in Onitsha. The next one, he's not going to like it because Geniant no gono yojma yon ochiku ngwan fidano. Ekenekwa gị Igbo ndị ọma na-ege m ntị, biko na asị na ebe nwata na-ebe akwa alụ aka ọ bụ na nne ya nọrọ dị ya, nna ya ya nọ dị ya. Enwere ihe nji ebe bịa ka ntinye mkpu anụnwa na akụwa n'ụlọ unu m ụwa n'ụlọ unu. Ana m ati mkpu a n'aka onye a na-akpọ Chinedu Egbuna, onye unu ji Jpac wee malụ. Onye unu ji gịnị Jpac wee malụ? Chinedu Egbuna. Ma nwanji ekpolo oge afọ anụnwa n'isi ka ịma na a sị na gbaragbara gbaa ahụ ọbụla omenala. Gbaragbara gbaa ahụ ọbụla omenala. And the reason why I'm also calling Governor Eziokwu na this video now, this one we not Governor Eziokwu, and anybody obuna Jpac the loyal to, anybody obuna Jpac the loyal to, and anybody obuna feel na Jpac na only oku tag again na this video. Pictures in na own na for na akoko ebe abo. All the times in the Jpac make go video, these were the ones that I saw. I'm not on for how long go video go me where. I'm not on for how long go video go me where such thing. Mana he may 1, 2, 3, 4. Abro's in Jacqueline. Let I go. Abro's in Jacqueline. Abro mo nyojo. Abro mo nyojo. Mana mother na force some mother aka mother the wicked. No, I believe in any mother and mother. You're gonna mother make him. If that thing did not work out, everybody go your separate ways. Go Guinea your separate ways. Because any day Jpac ya pota sekwa no ya nwa wele brand name ya we nyam. Ihe obuna mmeli ya. Ihe obuna nku, nobody should hold me accountable to anything. Nobody should come out and hold me accountable for anything. Makwanji kuloku anu akita. Ko wanulonum. Ako ene ni enwe ita anya ogbonyu oku. Ene ni enwe ita anya ogbonyu oku. Jpac maku ima ho onye mbo. Mmasị gị na onwe ihe mmemme gị. Mmasị gị na onwe ihe mmemme gị, mana respect you onwe gị. Governor Eziokwu, talk to your brother, talk to your godson, talk to your boy, talk to onye mụta na marriage. Talk to that boy in a stand there for all the time. Talk to him that he should leave me alone. Now with any do you cook hanu or you want to prove or you want to prove or want to prove or want that proof, you should come here and show the proof. Go send them mad money at Maladenkata. Go send them mad when made the arrangement. Jpac and Atani should go the image of so many people na this blue app and so many people know somewhere are crying because of you. You can add my own to it. Ikwekwana ka add ya nke m to it. Ọnụ mmadụ bụkwa ọnụ mmụọ. Ọnụ mmadụ bụkwa ọnụ mmụọ. Ịpụta ịya n'ụlọ ebe na nọrọ ana agụ gị. Ịya nọ ebe na nọrọ ana agụ gị. Ana m ekwu ya kịta ụwa n'olukwu unu because mgbe ya headset kịta asịkwa nọ ndị church ndị ụka. Because any day Jpac kwukwala ihe anụ again. John Jazz Egwuregwu say I no get money but I know I get way to borrow. I John Jazz Egwuregwu we say again I no get money but I get where to borrow. Even if I no get money I get where to borrow. Jpac, respect you onwe go. Respect you onwe gị.
You have a record of ịbịa na agwa ndị mmadụ ihe na-adịrọ shof and ihe na-gbasara ndị mmadụ. Chika Lal is a living witness. It's a living witness. Drag that lady, drag ya for so many times. O nwere ihe o mee gị, ịmakwụdị onye ọnwụ. Ịmakwụdị onye ọnwụ. Drag child ọnọdụ na chiata bịa ya si ndị mmadụ na ịmakwa na this lady no just na na drag ya. Okwu a bụrụ ya tata bụ gịnị? December ka mmadụ nchi tata. Data bụ December 18th, 2024. Chinedu Egbu na Elias J Park. Kweelu onwe gị ugwu. Kweelu gịnị onwe gị ugwu. Everyday gbanye live video mmanwa. Everyday gbanye live video you keep mentioning my name there. Atala m omeji gị. Eji ngwa ụgwọ. Onwe ihe ozuzo mụ na gị na-abụ m. Onwe ihe ozuzo mụ na gị na-abụ m. Come out and show it to the world. I keep warning you. I'm not in good of broadcasting private life from mad na social media. I'm not good in removing people's conversation when I'm mad na inbox na social media. Man, I respect you onwegi. Respect you onwegi maka iche. I'm on one jiwe na ọlụ onwe m since. Achọrọ m igbu ụzọ were ahụ mgba. Agba ụzọ bụ na agba ụzọ were mgba na ode echi. Achọrọ m igbu ya mgba. Kweelu onwe gị ugwu ihe asaa n'anya. I keep telling you this. I know why I'm repeating this thing now. Because na ihe mbụ na na-ekwu kịta ekwusi eke. Gọvanọ eziokwu chie nwa gị nwoke, chie your godson warning. Because ọgwụ amụta ya na agbamakwụkwọ, automatically you have become part and parcel of that family. Nke m na-apịalụkwa awọ pịalụ mbala. Mma apịalụkwa awọ pịalụ mbala. Because na mgbe ihe ese asị m na ka ihe iji kpọwa ndị aka ha na-adịrọ ya eshu first J Park nke anụ unu na ha anụ ya kịta. Ma ọ bụrụ J Park for video, ọ bụrụ gọvanọ isi, ọ bụrụ nwunye ya, bụrụ anybody related with him for this video, ka ba na replay this video ebe ọ ya anụ ya. Mma apịalụkwa awọ pịalụ mbala because he's getting on my neck. Mma apịala awọ pịalụ mbala o. Mpiala awọ pịalụ mbala because na kweelu onwe gị ugwu. Onye ọbụla ma J Park chie one and now. This will be the very last time. This will be the very last time. Gị na ụmụ nwaanyị gị mekọọ ihe, gị na your exes mekọọ ihe, gị na ndị gị na ha megolo ihe, unu na-adara gị onwe na-eme ihe unu na-eme. Ọ gbasara m die. You have really demonstrated that indeed na in aga around a spoil afa ndị mmadụ. You have really have a really good demonstration. Nne ha ekwu ihe ekwusi ike. Stay away from me. Stay away from me. If you keep mentioning my name, the day aka ya akpale gị na social media, I will come and testify against you. You're not free room, you're not more testify against you. You are pushing me. Oh. You are pushing me. You are pushing me.